Ama m na ị ka na-eche na-achọkwa ịmata ihe mere n'akụkọ a. Ngwa abịago m ọzọ. Biko echefukwara ịlaiki na ịsọskraịbụ na chanel anyị. Abịala m ịtụbiri gị mpekele azụ ọzọ. Ama m na azụ nke m ga-atụbiri gị ga-atọmere gị. Ngwa ka anyị gaa n'iru ka anyị matazie ihe mere n'akụkọ a. Nke mere na Ọlamma kwadoro wee soro Ọkaome bilie njem ịlaghachi n'obodo ya. Mgbe ha gara ije ruo ihe dịka kilomita 3, Ọkaome gbara nguzo kwuo okwu nke Ọlamma na-aghọtaghị. Okwu ya dịka nke ndị na-agba afa. Ozugbo o kwuchara okwu ndị a, mbara gbara ha gburugburu wee gbanwee. Ebe weburu nnukwu osisi na oke ọhịa, sọsọ ndị achara n'ala ọzara bụzi ihe nọ na ya, na-egosi na ha agafeela oke ala mmụọ na ndị mmadụ. Anaghịzi ahụzi osisi nkwụ, ngwọ, ụgba maọbụ osisi ọjị. Ebe niile bụzi ịkpa achara n'ala okwute. Egwu wee jide Ọlamma nke mere ka a ga-asị na mkpụrụ obi ya nwụnyere ya n'afọ. Nke ka nke, ha adịghịzi ezute mmadụ ọbụla n'ụzọ. Ha anụghịzikwa ọbụla dị ube nnụnụ. Ọlamma wee ghọta na njinji ejiela. O wee tụgharịa ka ọ gbalagala obodo anyị ma ọ dịghị ụzọ mgbapụ dị. Kama e were mgbidi so ha n'azụ nke na-egbochi onye ọbụla chọrọ ịlaghachi azụ. Ọ dịghịzi ihe Ọlamma nwere ike ime karịa na-eso Ọkaome. Ọkaome wee sekpụrụ Ọlamma na-eje ebe ha na-eje. Te ya anya, Ọkaome wee kwụsịrị Ọlamma ka ọ nọdụ ala chere ya. E were ihe ọ na-agaghị inyeghachi ezigbo enyi ya nke bi nso nso ebe ha nọ. O tinye isi na mkparata ụzọ wee gawa. Mgbe Ọkaome laghachiri, ọ bụrụ onye na-enweghịzi aka. Ha biliekwa njem ha. Obere oge, Ọkaome arịọkwa Ọlamma ka o chere ya ka ọ kwụọ ụgwọ ya ji. Mgbe ọ laghachiri, Ọkaome abụrụ onye na-enweghịzi okpokoro isi. Otu a ka Ọkaome megidere wee nyeghachicha mpaghara ahụ niile ọ gbazitere wee bụrụ sọsọ ụfụfụ na-erugharị n'ikuku. Ọlamma amaghị ihe ọ ga-eji onwe ya mee, na-ekwu n'obi ya na ya aghọọla ọdịndụ ọnwụ ka mma. N'obere oge, ha wee rute n'ọma ahịa ndị obodo Ọkaome. Ebe a ka ọtụtụ ndị mmụọ gbakọrọ, ndị nọ na-eche ịmata mgbe Ọkaome ga-alaghachi. Mgbe ha hụrụ Ọkaome, hụkwa na Ọlamma so ya laghachi, ha wee mee mkpọtụ dị egwu. Mgbe ha na-eme mkpọtụ a, ọtụtụ ndị mmụọ wee site n'aka nri na aka ekpe na akụkụ ọbụla gbakọọ. Ụfọdụ ndị mmụọ were naanị ogbe ahụ ma ha enweghị isi ma ọ bụ ụkwụ. Ndị ọzọ were naanị okpokoro isi. Ndị ọzọ bụ naanị ụkwụ abụọ ka ha were. Imerime ha bụ naanị ụfụfụ na-erugharị n'ikuku. Ha niile nọ na nnukwu aṅụrị n'ihi na Ọkaome emezuola nkwa o kwere ha ịkpọta mmadụ ha ga-eji mee nri. Ọtụtụ arọ agafeela kamgbe ha riri anụ mmadụ. Nke a mere ọṅụ ha na mkpọtụ ha wee dị ukwuu. Ha wee nọ n'ahịrị, gbaa okirikiri, tinye Ọlamma n'etiti okirikiri ahụ. Mgbe nke a na-eme, ụjọ na ọnụma wee jupụta Ọlamma n'obi. Ọ mataghị mgbe o bidoro kwewe ukwe. Nke a bụ ukwe Ọlamma na-ekwe. Egbe na-eru eru, a na-ata mbe mbe mbe, a na-ata mbe. Egbe na-eru eru, a na-ata mbe mbe mbe, a na-ata. Nwanne nefuola m, a na-ata mbe mbe mbe, a na-ata. Nwanna nefuola m, a na-ata mbe mbe mbe, a na-ata. Ijede akafuola m, a na-ata mbe mbe mbe, a na-ata mbe. Ewo, a na-ata mbe mbe mbe, a na-ata mbe. Ewo, a na-ata mbe mbe mbe, a na-ata. Egbe na-eru eru, a na-ata mbe mbe mbe, a na-ata. Mgbe ọ na-ekwu ukwe a, ebe niile dara jụụ. Mkpọtụ niile kwụsịrị. Ọ dịka na ukwe ya ọ tọrọ ndị mmụọ ụtọ mere ha ji dajụọ. Ma eleghị anya ka ha nụ ukwe ahụ nke ọma. Ọ bụghị naanị na ha dara jụụ, ha dịkwa ka ndị dara mba na-enweghị ike imegharị ahụ. Na mgberede, otu egbe bidoro na-efegharị n'elu dịka ọ na-eso okirikiri ndị mmụọ na-agba gburugburu.
O doro anya na egbe nụrụ olu ukwe Ọlamma wee bịa ka ọ mara ihe na-eme. Mgbe egbe hụrụ na Ọlamma nọ n'etiti okirikiri ndị mmụọ, ya ewere ire ya gụọ eze ya ọnụ mata na nsogbu dị. Ozugbo ahụ, egbe wee malite ikwu ukwe nke a: Ọlamma jisie ike, na m na-abịakwa ọzọ. Ọlamma jisie ike, na m na-abịakwa ọzọ. Nọgide na-ekwu ukwe, jisie ike, na m na-abịakwa ọzọ. Ọ dịghị arụ imere nwa mmụọ, jisie ike, na m na-abịakwa ọzọ. Ọ bịara ije ga-ala ala, jisie ike, na m na-abịakwa ọzọ. O ji oge jide ọfọ, jisie ike, na m na-abịakwa ọzọ. Egbe na ugo bụ nwanne, jisie ike, na m na-abịakwa ọzọ. Ewo, jisie ike, na m na-abịa, jisie ike. Mgbe Ọlamma nụrụ ukwe egbe na-ekwe, hụkwa na egbe na-efegharị n'elu, obi ya wee lọda. Aṅụrị na obi isi ike wee nọchie ụjọ na ọnụma juburu ya n'obi. Ya aghọtakwa na ọ bụrụ na ọ nọ na-ekwu ukwe, ndị mmụọ agaghị eme ya ihe ọjọọ ọbụla. Ọlamma wee nọgide n'ikwu ukwe na-esepụghị ọnụ. Mgbe nke a na-eme, egbe wee fepụ jee chọwa ugo. Mgbe ọ hụrụ ugo, ya kọrọ ya ihe ọ hụrụ n'ala mmụọ, ka Ọlamma si daba na nsogbu dịka onye dabara n'ọkụ. Ugo wee kwere isoro egbe inye aka zọpụta Ọlamma. Ha abụọ fere laghachi ala mmụọ. Mgbe ha rutere, ha egbughị oge feba n'etiti okirikiri ndị mmụọ ma bụrụ Ọlamma fela. Ha wee fegide wee gafee agbata mmụọ na ndị mmadụ wee rute obodo anyị. Aṅụrị jupụtara n'obodo anyị mgbe ha nụrụ ka egbe na ugo si zọpụta Ọlamma n'ọnụ ọnwụ. Ndị obodo anyị wee gbagharịa na-ajụ onwe ha sị, gịnị ka ha ga-eji kelee egbe na ugo maka ihe ọma nke a ha mere? Ha ekpebie na ọ dị mma ka ha nye egbe na ugo ụmụ rịrị ọkụkọ abụọ nọdụkwa ebe ahụ. Gwa egbe na ugo si na ha na-abịakwa mgbe ọbụla ha chọrọ ọkụkọ ha ga-eji mee nri. Nke a mere na ọ bụrụ na nwa rịrị ọkụkọ na-akpagharị na mbara, ma o lee ya anya, egbe maọbụ ugo ga-eburu ya. Ndị obodo anyị kpọkọrọ ha na eze, ndị ọgọ na ndị enyi ka ha soro anyị ṅụrịa n'ihi ihe ọma nke a mere anyị. Ọ bụ ezie na Ọlamma dabara n'ọnya ndị mmụọ, ma ọnya ha ejideghị ya. Imerime mmadụ wee gbakọọ. Onye bịa kọrọ ya ihe mere n'ala mmụọ, ka egbe na ugo si zọpụta Ọlamma. Ụgba na okporoko, nkwobi, nri ụkwa, ụtara ji na ofe onugbu, mmanya nkwụ na mmanya ngwọ wee jupụta ebe niile. Onye bịa orie ka ike ya ha. Mgbe nke a na-eme, Ọlamma wee gbara nne na nna ya izu si na ya ahọrọla onye ga-abụ di ya. Onye a bụrụ Ebubedike, onye bụ eze eji, bụrụkwa dimgba. Ebubedike bụ nwoke gbasiri ike, bụrụkwa ọgaranya. A makwara ya na ọ bụ onye na-enwe ọmịiko ebe ndị ogbenye nọ. Ozugbo ahụ, nne na nna Ọlamma na ndị obodo anyị wee gọzie ịlụ di na nwunye nke Ebubedike na Ọlamma. Ha wee bi ka ọmụ ọtụtụ ụmụ mara mma, ndị a zụpụtara ka ha ghọta na oge ụfọdụ ihe a na-achọ n'ụkọ elu nwere ike ịdị n'ụkọ ala. Aha otu nwa ha bụ Erimma, iji wee cheta na anaghị eri mma eri, kama na omume ọma ka mkpa karịa mma anụ ahụ. Nke a bụ ebe akụkọ a kwụsịrị. Ka ihe ị ghọtara n'akụkọ a? Ama m na akụkọ a na-ekụziri anyị ọtụtụ ihe. Akụkọ a na-ekụziri anyị na ọ dị mma, dịkwa ezigbo mkpa ka anyị nwee afọ ojuju n'ihe anyị were, na ihe ahụ anyị na-achọ n'ụkọ elu nwekwara ike ịdị n'ụkọ ala. Mgbe ọzọ anyị ga-ahụkwa. Biko echefukwara ịlaiki na ịsọskraịbụ na chanel anyị.